ederede report maka ọgbakọ ndị otu American Veterans of Igbo Descent nke afọ 2024. Odee ya bụ Igbo Sally Ebube, onye otu Omenka App. Nke a bụ akụkọ gbasara ọgbakọ AVID 2024. AVID bụ ọgbakọ na-achịkọta ndị agha Amerịka sitere n'agbụrụ Igbo. Ha na-enye obodo na-akwado ndị mmadụ n'otu n'otu jere ozi n'agha ma na-eketa ihe nketa Igbo. Otu a bụ n'obi nkwalite ịdị n'otu na inye nkwado n'ime obodo Igbo na ihe ndị ọzọ dị iche iche. Okwu mmalite. Ọgbakọ American Veterans of Igbo Descent (AVID) 2024 were ọnọdụ na Charlotte. Ebe obibi ahụ dị na Mahadum Holiday Inn, Charlotte. E kere oge ọgbakọ ahụ ụzọ abụọ n'ụbọchị ya bụ mmemme sara ọkụ. E nwere oge nke ụtụtụ were ọnọdụ na Mahadum North Carolina Charlotte UNCC Campus. Oge nke mgbede bụ oge oriri na ọṅụṅụ nke a were ọnọdụ na Oasis Shriners Doreen nke dịkwa na Charlotte. Nzukọ a were ụbọchị abụọ, malite n'abalị 11 nke ọnwa Ọktoba ruo abalị 12 nke ọnwa Ọktoba kwa. Emume nke ụbọchị abalị 11 nke ọnwa Ọktoba gụnyere mbịakọta ọnụ wee kelee, nke ndị Igbo kpọrọ meet and greet. Ebe ụbọchị nke 12 ka ya bụ ọgbakọ sara ọkụ kpọmkwem, na-egosi ihe nkụzi na ngosipụta ọtụtụ ihe a kwadoro maka ọdịmma ndị Igbo n'ụtụtụ na oriri na mgbede. Ihe omume a na-enye ohere ka ndị Amerịka bụ ndị Igbo jiri bịakọta ọnụ kparịta n'isiokwu ndị dị mkpa ma gbachitere ndị obodo ha. Ụbọchị nnabata. Ndị sonyere bịakwutere ebe a ga-arahụ na Mahadum Holiday Inn, Charlotte n'ụbọchị 11 nke ọnwa Ọktoba n'afọ 2024. Ụbọchị ahụ bụkwa ụbọchị izute na ikele site na elekere 7 nke mgbede. Isi mmemme. Akụkụ nke mbụ nke isi emume ahụ bidoro n'abalị 12 nke ọnwa Ọktoba. Ọgbakọ ahụ malitere n'ihe dịka elekere 10 nke ụtụtụ. Oge nnọkọ ahụ nwere ezigbo ihe nkụzi na ọmụma. Ụbọchị ahụ malitere site n'ekpere mmeghe nke Fada Anichezo duru, bụ onye kpere ekpere mmepe maka ya bụ ọgbakọ ma nyekwa nkọwa gbasara ọjị, ịwa ọjị na mkpa ọjị dị. Mgbe e mesịrị nke ahụ, ekwere ukwe njirimara ala nna anyị nke a na-akpọ National Anthem na Bekee. Enyekwere ndị ọchịagha nke ala na nke mmiri nsọpụrụ kwa. Ndị agha niile na ndị agha mmiri ndị a na-arụ ọrụ ugbu a na ndị laworo ezumike nka. Ọtụtụ ndị ọkammụta gosipụtara isiokwu dị iche iche gbasara ihe ha rụpụtara na ihe ha na-atụ anya imere ndị Igbo. Ha gụnyere Ọkammụta Sylvester Onya, onye webatara ma kụziere maka ọchịchọ na ihe ha na-akwado yana ihe ha bụ n'obi imezu, nke gụnyere ime ka ọdụ ụgbọelu mba ofesi bịaruo ndị Igbo nso. Onye echiri echichi bụ Chief Ugonna Greg nyekwara ihe nkụzi maka imepụta ụlọ ọrụ ogige nrụpụta akụrụngwa nke a kpọrọ indọstrị na Bekee. Honorable Uche Onyeagocha kwuru maka ihe ndị Igbo chọrọ. Ọkammụta Emma Sonye bụ maka ndekọ asụsụ Igbo, nke kpalitere maka imepụta ngwa Omenka App. Engineer Nze Osuagwu nyere nkụzi nke ya maka mmezu nke IDI, Igbo Development Initiative. Ha rụpụtara igwe ọkụ latrik nke na-adịghị eji ụdị mmanụ agbidi ọbụla emepụtara arụ ọrụ ma ọ bụ ike anyanwụ
nke a kpọrọ solar energy na-arụ ọrụ. Ị nwere ike ịnọ ebe ọbụla wee gbanye ya ka ọ rụwa ọrụ wee nyewe ọkụ. Ha na-achọkwa ime ka a rụọ ụlọ ọrụ nrụpụta akọrọngwa bụ indọstrị dị iche iche n'ala Igbo. Otu senetọ sitere na Haiti nke a na-akpọ Senator Maurice nke gara leta ndị Igbo n'otu oge kpọtụrụ site n'oku vidiyo ka onye AVID nkwanye ùgwù. O mesakwara AVID obi ike, gwa ha na ọ ga-akwado ha n'ọchịchọ ha. Emebere otu maka ajụjụ na ngalaba azịza ya. Ndị otu a gụnyere ọkankụzi Norma, ọkankụzi Nwosu Frederick, ọkammụta Kinson Njoko, ọkankụzi Chima Koni, ọkankụzi Ekele, Chief na ọkammụta Oje. A jụrụ ajụjụ wee zaa ya bụ ajụjụ gbasara nchekwa, njem, ọdụ ụgbọelu na ohere ọrụ. Oge oriri ahụ bụ nnọkọ nke abụọ nke ụbọchị nke abụọ nke ọgbakọ ahụ nke e mekwara n'abalị 12 nke ọnwa Ọktoba. Oge nke abụọ a malitere site n'elekere 6 nke mgbede. Nzukọ a malitere site na mkpọlite nke onye isi okwu nke ya bụ mmemme nke a kpọrọ Master of Ceremony bụ ọkankụzi Matt Njoko, bụ onye n'aka nke ya kpọbatara onye ọbụla ka ọ nọdụ ala ebe o kwesịrị ma nabata ndị ọbịa niile. Onye ụkọchukwu nke a kpọrọ Fada Anichezo dukwara n'ekpere mmeghe nke ugboro abụọ ya. You have given us a symbol that we represent. Let us make meaning of ourselves. Bless us to make meanings of our thoughts and make meaning of our deeds. We receive from you a tree brought up in a forest of our own origin as you planned. In this tree, we find the love as individuals. We find the knot as families we are. We find the cup as kindred that you have placed us to be. We find the clusters. Mgbe nke ahụ gasịrị, ewepụtara mkpụrụ ọjị nke onye okenye n'ime ha gọziri. E wee kesaa ya bụ ọjị ma waa ya dịka usoro omenala Igbo si dị. Mgbe nke ahụ gasịrị, e nyefere igwe okwu ahụ n'aka onye isi ndị ọbịa nke mbụ bụ Honorable Senator Enyinnaya Abaribe, bụ onye n'okwu ya chetere ọha na eze ọtụtụ njirimara ndị Igbo. O kwuru sị na ndị Igbo bụ ndị ama ama n'ịbụ abụ, nke na ha na-abụ abụ banyere ihe ọbụla gbasara ndụ ha. Ha na-abụ abụ igosipụta ntaramahụhụ ha, obi aṅụrị ha, iri uju ha, ọnọdụ ọbụla ha hụtara onwe ha n'ime ya. Ọ gakwara n'ihu kwusie ike na nhụjuanya ndị Igbo mere ka ọ jụọ sị, kedu ka anyị siri ruo ebe a? Ịgụrụ otu onye Igbo dowe n'etiti, ọ ga-anọ nga fuo. Ị na-ajụzi onwe gị, ka ezi ka onye a ji meta ihe a? And you now know that we are a very, very unique people. Kama nsogbu anyị na Nigeria, enwere otu onye anyị nwere ike iji were aha ya were zi nsogbu ndị Igbo na Nigeria. Anyị ahụ Nnamdi Kanu, onwe ihe o mere, ị gaa elu gị ala, onwe ihe o mere ndị ọzọ na-emeghị, kama nke ya kwụ iche maka na ọwụ ya nwa na-ejide ya. So anyị niile in Nigeria, we are all Ọ rụtụrụ aka n'isi mmalite nsogbu ahụ na ihe nwere ike ime ka ọ gbanwee, ma tokwaa ọrụ AVID kemgbe ọtụtụ afọ gaburu aga. Ada mbụ ndị Igbo bụ Ambassador Bianca Ojukwu kwukwaziri okwu nke ya. O kelere ndị AVID ma jaa ọrụ ha mma. Ọ kwụsịkwara ike na mkpa ọ dị ndị Igbo ikwulite ma kwụsie ike maka ọdịmma ha, ma gbasie mbọ ike
ka echi ka mma elele nrite. AVID nyekwara onyinye ekele nrite nke akpọrọ award na bekee nye ndị kwadobere ọganihu ala Igbo na uto ndị Igbo nakwa na ịghọta ma kwado ọrụ AVID ka ha na-aga n'ihu. Ụfọdụ ndị ritere elele a gụnyere Ọkammụta Njoku Kinson, Ọkammụta Norma Robinson, Ọkankụzi Ewa Anokwe, Ọkankụzi Frederick Nwosu, Chief Christopher Okechukwu Ike, Oriakụ Catherine Kati Greg, Honorable Uche Onyeagocha, Honorable Senator Enyinnaya Abaribe na Honorable Ambassador Bianca Ojukwu, onye nyekwara ọkwa onye nnọchianya ndị otu AVID nke akpọrọ Ambassadorship na bekee. Ka emechara emume inye elele nrite ahụ, onye ndu AVID pụtara kelee ọhaneze ma nyekwa okwu mmechi ebe Dọkịnta Njoku kelere ndị bịara. Ụkọchukwu Anichezo ekpere mmechi. Enwekwara oge oriri na ọṅụṅụ mmechi. Nzukọ AVID bụ mmemme a na-eme kwa afọ nke na-achịkọta ndị ọchịagha elu ala, ndị agha mmiri, ọkankụzi, ọkammụta na ndị nkwado ndị Igbo sitere na gburugburu ụwa iji kparịta usoro kachasị mma ka a ga-esi kwalite usoro obibi ndụ ndị Igbo. Nzukọ a na-enye ọtụtụ ndị mmadụ si ebe dị iche iche nwere otu ihe ha na-eme maọbụ ọzọ ha na-eme iji kwalite ndị Igbo ohere nkwupụta ya ka atụlee ya wee hụ ka a ga-esi jiri ya kwalite obibi ndụ ndị Igbo. Nzukọ AVID bụ ahụmahụ bara uru ma bụrụ ihe ọmụma maka ndị niile sonyere ya. Ọgbakọ ahụ wetara n'ihu ọtụtụ ihe ịma aka na nsogbu ndị Igbo nakwa ihe nwere ike ime ka nsogbu ndị a belata, dịka n'akụkụ asụsụ Igbo. Maka ịgba mbọ hụ na asụsụ Igbo anwụghị anwụ, emepụtara omenka app maka idepụta ma idekọta asụsụ Igbo. N'ihe gbasara ime njem site n'ala anyị gaa mba ofesi dị iche iche, AVID tụpụtara alo maka etu a ga-esi mee ka ọdụ ụgbọelu na ụgbọelu mba ofesi bịaruo ndị Igbo nso. A tụlekwara okwu gbasara nchekwa yana etu a ga-esi dozie nsogbu gbatagbata nke ọkụ latrik n'ala anyị site na igwe na-enye ọkụ nke ndị IDI rụpụtara nke ga-ezu Igbo niile ọnụ n'ọdịnihu a. Daalụ.